Igbo Igbo ekenekwa m nwanne anyị nwoke bụ Agbara Nzọ sị ka o shie ihe gbasara that young lady nke pụtasị na ya na Pastor Chris na-akwọlikọ based on ikpe arara na nke arara. Mgbe na-ajụ onwe m sị, what happens to our value, our morals, our cultural value and commitment? What happens to mmadụ ekwela onwe ya ugwu? Let's take away that now the plan of God na bụ pastor. What happens to our human value as a mmadụ? Na mmadụ na gịnị ayelo yecha onisi na ejeje n'onye ọzọ si na ịma nna onye a na-ekwukwa n'ihe anụnwa nọ n'ubukọkwa dị before hapụ di. So which means now you are gullible, ọ bụ na true na Pastor Chris gị hapụ di, which means you are gullible enough to leave your husband. And ihe nọ na with the game of the highest bidder. Anybody who can afford you can have you. Anybody who can afford you can have you. I am why na me mete the girl ebele, because our society anonime are all out to call pastors out. Obuno ya na dibia mekoli ha, we she even obugodo no n'eziokwu nya na Pastor Chris mekoli ihe. Obugodo n'eziokwu. Mana obuno odi na dibia mekoli, can she boldly come out na ya na native doctor mekoli, native doctor man, obodo isi native doctor na you no go allow you marry you na ya anokwa nka no. Ogo na Pastor Chris si no ya anoge. Or no man knows it. Is that how to behave as a woman? Because you man society I know na epatatibe mkpu ndị mara ha ajukere ihe na-esen so ya na point out bụ na onye ahụ isi no mejọrọ gị ka ijidie without asking na gịnị na-eselu unu. Kedu ihe have this girl come out sị ko ihe ya na Pastor Chris na ihe ceremony ya na-abụ or na ka nọ in a relationship o weje no ya no nwanyị ọzọ after na ekwegolo m nkwa ọnụnọ n'imele nka ono engage gị ono mege ego n'isi gị before oyiko unu na-eme. Pastor Chris bụ mmadụ ka ọ next time unu amụta ihe unu bụ ụmụ nwaanyị, because unu na-adụ too quick, unu na like I don't know why most women na like ihe na-ewu they love men with power, money and authority. If you want a Pastor Chris with the relevant that you can easily call him out. Oburu no gị na nwoke wheelbarrow or nwoke ọgbọ mmanụ or nwoke ọgbọ ọgwụ mekwala ihe ịpụta n'ihu ọha na-asị ni mmanụkwa nwaanyị ọzọ nke anụnwa nke ọzọ. Ụmụ nwoke one ka ụmụ nwaanyị zugidego nwaanyị na school, zugide nwaanyị na school, nwaanyị happy ya eje n'ụọ dị ọzọ. So you na-asịkwa na ya anwụ na pastor na nwa na nke na ihe anwụ enwa, life moves on. You gotta go ihe anwụ enwa, life continues. O pela bulu moto ka oje tiliko onwe ya mbosia. Bulu moto ka o tiliko onwe maka nwaanyị. Onye ya anwụ maka love, maka ihe enwa, life continues. You gotta go. I am not sorry for the girl. Kana si na Pastor Chris Okafor mekoli, I am not sorry for ya na na me meteli gebele, because they the modern useless and modern stupid. Why hate ibi kuliba na mmade no na di isi na mmade si gi me ga advice ki hapu digi ka gini ana abo bebe akodi kowa. Thank God ni si na Pastor Chris ji nwaanyị no hapu no ji nwaanyị we ihe ngwa hapu digi we sekwu na abana. He is still a single man. And no opta gosi na onye aka ọ chọrọ ịnụ. Respect the wife and respect yourself ba n'ime, because na gịnị na bụ na agbara ndụ. And it will be a lesson for other people. It will be a lesson for other girls. Mbosi ọzọ n'ofu pastor gbawano. Ọ na pastor ha agba ibe ha ogere nge ọ no ojebeje fu ndị bụ unu. You guys are single and plural kuno. You know go single and plural. Because someone before that may post or silent, as long as nwoke akwụbeghị egwu singing, you guys are still single and singular and plural. Ona aghọta na ihe nwanne anyị nwoke kwu ka ọ dịkwanụ. Ba ekene mu no ọmụ Igbo Agbara Nzọ na ama. Oge erugwe ka ụmụ nwoke ndị be anyị ya bụ enwe ka nwunye fa ma nwaanyị si mee fa ajị ife ka fa na-ekwukwanụ. Ị na-anya ife ụmụ nwoke a na-abịa eti mkpu ife ụmụ nwaanyị mere fa ọ na-aka njọ ebe ụmụ nwaanyị na obere ife ozu ofe awapụtago. Nwatakịrị nwaanyị unu na ife onyonyo ebe a ọ bịa kịta bịa na-eti mkpu ife anya na Pastor Chris Okafor konuko. Ụda akwamiko ọ kwara Pastor Chris ọkwatibere mmadụ kemgbe ọ pụtara ụwa.
kwachazịa Pastor Chris iko Pastor Chris dapịa sị na ọchị ejenụ nwaanyị ọzọ na ọma ekwe kịta ọ nachagoro ndụ ya n'iyi ka eze onye ọ lapụrụ ya. Nke mbụ bụ ọ bụrụ Pastor Chris nwoke izizi tara gị, nwoke izi mepụrụ gị napụrụ gị ife na Chukwu nyere gị achụ nwaanyị napụ gị ya, o nwebere ife mere onye nke ahụ kịta ọ bụrụgo nke Pastor Chris na ịma alapụsị nyanwụ. Mana ọ bụrụ ya ka njibịa ụmụ ndụmọdụ nsị ka nye ụmụ nwoke nyekwa ụmụ nwaanyị. Ị na-anya nwatakịrị nwaanyị meghekwara ọnụ wee sị na Pastor Chris ala mere o ji wee lapụ di ya wee bịa n'ụba Pastor Chris wee bịa kwutezi Pastor Chris ya na-eme enyi nwoke gosi na Pastor Chris a na-afanya ya na-akwakọrọ bụ iko mgbe ọ nọ na di nwoke. Ya bụ nwoke afọ a lapụrụ wee jee yiba Pastor Chris. Ya bụ nwoke abịara na soshal midia bịa ti mkpu, o ji obi nwoke wee nagide di ya ike ọ na-agbazi ala ike ọ nwere ka ndụ ya dịzi kịta. Mana ya nụrụ onu nke nwoke ya nwa bụ ofu nke nwaanyị lapụrụ nwoke na-enwere ife o mere ya wee gbakwuru maka o kwuru sị na ọgụ agwara m lapụ di m ka m bịakwute gị gosi na enwere ife nke nwoke mere ya ọjọọ sọ rapụ nke nwoke jekwuru ya. Kịta alapụgo onye nwa bụ nke nwaanyị ka eje nụọ nwaanyị ọzọ otibezie mkpụsị na ọma ekwe. Ụmụ nwoke ife anyị na-anagide ga-abụ na anyị na-anwụ anyị adịghị abịa ekwupụta orugo ka anyị ebido wee kwube kirigodo nwaanyị lapụrụ nwoke na-enwere ife o mere ya jesobe nwoke ọzọ nwoke alapụzi ya chọọ ije nwaanyị ọzọ ya nwatibe mkpu. Nke mbụ o doro m anya na Pastor Chris aka di ya wee nwee ego and staịlụ o ji enye Pastor Chris akwamiko eje miti edamanụ n'ugboro ya mbụ ọ dị enye ya ụdị ife a okwu m wee bụrụ gị na ụmụ nwoke orugo ka anyị ga-amụ ife akwa ime ife aga bụ na ya nụọ nwaanyị gba nwunye gị akọsị gị na ọnọrọ ndị muru ọ bụ na ibe man na ị na-eme ife kwesịrị na ị na-eme n'ụlọ na-akwụ ụgwọ ụlọ na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka na-eme ife niile nwunye gị abịa na nke ndị akwamiko ọ na-eme gị na ọ na-emenwu nka na omekwu nka jee chie enyi nwaanyị n'iro eji m iru m agwa gị ịfụ ka ụmụ nwaanyị si emere ụmụ nwoke fafụrụ n'anya ife ọdịrị ife izi na ndụ akwamiko ịgba ọsọ n'ụwa. Ịfụ vidiyo nwaanyị a na Pastor Chris ebe na-akwa ndụ akwamiko egosi ya di ya n'obodo ya mbụ di ya mekweta na nwunye ya na-eme ụdị ife. Ụmụ nwoke nwere ọnụ na-ekwuru anyị sịrapụkwa nke egwu kịta nwaanyị agbapụtago sị gị na ọ alapụ Pastor Chris ka Pastor Chris jenụọ nwaanyị ọzọ kịta ọ mebichara ya kịta ọ mere nka mana ya nwa napụkwa nwoke je gbakwuru Pastor Chris kịta nwere onye na-ekwu justice for the man mana enwere ndị na-abịa wetara ya ọnụ abịa n'aka nke Pastor Chris. Amamife na men of God Chukwu kere mmadụ na oyiyi ya ọgụ a ka ọ decide ịchọ ịgba ajọ mmadụ ebere chi bụ ezigbo mmadụ ebere. Pastọ a na-ekwu okwu ya gosi na ọ na-alabụ nke nwaanyị a mgbe ya na di ya nọ tupu o mesịa wee lapụzie dị ya na ya wee yibazie. Ọkwa ịfụrụ ka iburu nwoke ịfụrụ ụmụ nwaanyị na-agbagharị from church to church achọ miracle ịfụ ndị na-agbagharị mana nke dibịa marụ na ndị pastọ na ndị dibịa nwee 100% pọwụ ya la nwunye gị maka chọrọ ịla nwunye gị ma ọ bụrụ na ọ na-eme ife dị otu a. Ụmụ nwoke ife na-eme anyị ka anyị bido tibe mkpu ịfụrụ nke nwaanyị unu na-afụ ọ bụrụ ezigbo mmadụ adịkwuru ya niile ife na-adịkwuru ya n'arụ ime ya ọnụ sị na ọgụ a gwara m rapụ di m bịakwute gị mgbe a na-agwa gị sị gị na ile nwanne gị na even the Bible will not trust you. Ebe ọ bụ na Pastor Chris ka isi wee kwuo ka ọsọ gị na-ekwu ife niile gwara gị gị lapụ di gị ka ị bịa nụba anyanwụ ka ị bịa ka gị na ya yiba ka ọ nụba gị ọnụ ọ dịrọ ka egwu ọ ga na-atụkwa ya nwere ofu ụbọchị na nwoke ọzọ ga-agwakwa gwa gị rapụkwa ya nwa ka ị besoro onye ibesoro and ife mere iji eje so Pastor Chris bụ na ọ kpatara ego enwere ife ọzọ ego ka ị gbakwuru wee chọba ebe a ego Titan ọfịrị ka unu na-eri ego Titan ọfịrị ndị mmadụ ndị na-ere ose ndị na-ere crayfish ndị na-agba mbara afịa ndị na-ere azụ na atụ ego ị na-eri ya mere iji wee lapụ di gị wee sị ka ije n'ụbịa enwere ife ọzọ onye kpọtara nkwado ozi mgbere bịakwute ọrịrị enwere ebe na a na-emerụ gị and Pastor Chris na ọ chọrọ ịnụ nwaanyị ọzọ o nwere ife ya stọp ya ka ọ jee nụọ nwaanyị ịlapụrụ di gị di gị egburo gị kịta Pastor Chris rapụ gị anya ya na-egbu ya mana Pastor Chris bụrụ na ife unu ekwu bụ eziokwu ọ madịrị ya bụ nwoke mma maka na oge mmanya na ndị unu na-akpọ men of God enwere ife tọrọ fọtọrọ nwoke ngara nwaanyị fe jiri ya egwu egwu fa niile kwanụ ị ga-edifend pastọ nke gị maka ejidebere mbọsa anyị ejidekwa ihe ama na ofu okwu a ụmụ nwoke nwaanyị na-emegide gị pụta na soshal midia bịa kwuo ma ọ bụ nwunye gị ma ọ bụ enyi gị nwaanyị ndị ọcha ụmụ nwoke ndị ọcha na-ekwu mana ya gbagbu ụmụ nwoke ndị ojii ya na-ekwu kirie nwaanyị lapụrụ enyi ya nwoke lapụrụ di na anụ ya jekwuru nwoke ọzọ anyị anụrụ ọnụ di ya onye di ya bụ anyị amarụ ka pastọ sizi na ọ chọzị ịrapụ ya nwa je nụọ nwaanyị ọzọ otibe mkpu na ọma nkwụ ka efe ị nwere ike ikwu maka kedu otu tụsa na ozi ya ndị be anyị